otu nwanne anyị nwanyị sị na nne na nna ya mụrụ ha arụghị isii, na ya nwanwụ ka ise, ya nwatoro the last born. Ụmụnne niile amụcha n'ọrụ, ụfọdụ mega ọfụma, ụfọdụ enwetawara apụọla hoji bekee, mana WAEC ya mgbe ya chọrọ ile WAEC na-enweghị onye n'ime ha tụkara aka tụọrọ ya ego, ọ nne na nna enye aka. Ihe mme na-agwa ya wee ya ga mụọ ọrụ aka, na ụmụnne ndị ka elere WAEC mere ọfụma, ma ndị ka ebanyere yunivesiti nakwa hụrụ ahụhụ ha taga, na ya agaga mụọ ọrụ aka, na enweghị onye ji ma ọ survive. Ya elegide ihe ya na obegide dakazere nwa okorobịa enyi ya nwoke si ya ga-erejista ya na WAEC, na ọ enyi ya nwoke kwụra ya ụgwọ WAEC, ya elecha WAEC na pas ya, enyi ya nwoke ga-erejista ya ebe ya mụga nursing. Na nga ka na-emezi afọ ime acha senior brothers ya agaghị ewepụ ụmụnne ya dade, na ya buterele ha disgrace. Agụ ya na ụkwụ ya kpatakwala, mma mụrụ ya na agụ ya bụ agụ ya datina na ọ ote ka ụmụ ya niile ga-esi atọ ime ọkwa, na ebutere ihere ihe na-enwebụ onye mere na family ha, na enwe onye nakwetere na this young man akpụrụ ekpolara mmanya, na mmanya pagidere okwu eru ala, pagide okwu eru ala, ya mụọ nwa anọ ntara na ọnụ ụlọ mma. This boy oji ya egwu egwu ya were mere nwa n'aka this woman ka ya nọrọ mụọ dị nwa, na ya mọgidere anya na tieta echi ya mụga nwa, na ọ ya na-akpọ nwa ya bịawa weta na ọ wụta ka this woman shiri pagide ya, ya mụọ nwa anọ. Amụọ nwa anọ tọrọ ya si ya ote nwa na amụọ na nwa na anya nọkwala ya ebe ọzọ, na nwa na amụọ na nwa na anya nọkwala ebe ọzọ, na ya laikiri nwa na butekwa ire nwa ya nwoke. Chukwu eme ebere dịbọ ya kpatatụkwa na obere ego abata ya aka, ya bịa si ya bịara alụ ya, na dịdị alụ ga akwụkwọ ụgwọ isi ya na ihe niile otu a ka emega gbọgbọrọ gbute arịrịọ, emecha ihe niile metụrụcha everything ala gba enwe ka ebefụrụ witie onye kwe emo ụmụnne ya. Mma ya na-agwa esi mma niile ya nwara na ọhụrụ otu eshi useless onwe lụọ onwe n'iyi, ya hụrụ otu eshiri mekasa onwe ya na eledela onye lụga ya, na ihe ha mere di ya wụdị ihe ji ọwa onye bịa afụbarịrị ọkarịa ma onye bịa afụ ọkarịa ma onye bịa afụbarịrị ọkarịa mma. N'ihi na ndị ahụ famili a nwekwara ndidi, famili ndị di ya na ha nwere ndidi, ọkara na-agụ ha asụ buru ike ọgọrọrụ ha pụọra n'ụzọ, na ha gwụ ndị nsogbu. Na oivunu mmadụ bụ gwaga ya na ya ekwekwala ka ya na ụmụnne ya gacha ọnụ, na ya gba nkịtị na ọ ga-arụcha mma. Otu a ka eshiri mee ihe mee ha biko mma ya sị biko nara weka gị ọdụwa ya. Otu a ka mme na ya bịa mechie oyi ihu toyi ime ọkwa wozi onye a na-abịa alọkasị oyi, na ụmụnne ya danne gwagwagwe jekpara nne ya gwagwa ha selekwa ebe ya n'ozi ugbu a, na gịnị ihe o ji dị n'aka na eledela ụdịka otu ihe eshiri mekasị onwe. Na ihe a ekwekwere na ihu ndị obodo ndị di ya bịara nọ, onye bịa mpa ya pụtasị na ya disgraciri ya, mana ọ dị same, no problem. Ebe akpaga di ya wekerekwu dị ekerekwu dị mbepụ tụrụ nwa ya ime, na ọ bịara bịa no problem, na ihe awụghị ụdị nwa ya hanyere ga-alụ nwa ya, ya nwụhụ nwa a na-alụjụsa oyi, na ebe ya mejụsara onwe ya yi si na a ga-alụjụsa ya oyi, no problem. Na ọ wụta ka eshiri lọdụwa di ya begabege laruo begabege. Nne di ya gwawa esele ihe ọ na-ebere akwa, na ụfọdụ ezinụlọ dị like that, na ebela akwa, na ihe ọ ga-emewu ya kwado di ya na ọ ga-adị mma, na ọnụkwa ya na ọ ga-adị mma, na ya ahụ ga na ọ wụ star, na ọ ga-adị mma. Ụmụnne m, ọ ya ka nne di ya nụntara, nna di ya nụkwana ya, nne di ya nụntara agwa ọnkụl ya si ya biko na ya chọrọ ire ala di ya ka ya were kwado nwa ya nwoke. Ya sị no problem, na ihe ọ bụla ọ chọrọ ime ya na di ya nwanne nwoke ewu di ya ka ele ala na ala ndị ka ọzọ oke ya, na ọ weziokwu nwa ya na-ere ala, mana ọsọ ọ chọrọ ire ala na ya ga-akwado sọfọ nwa ya ka o ji establish n'otu a ka esi ire ala. Mma ya send ya di ala bekee nụkwa ebe na-akpọ si ya marakwa ebe o shi ya kpachapụ anya ya na di ịhụnanya rapọ di kwa ndị only child. Ọ ya ka di ya na ala bekee nụntara bute ego ọnụntara lọta ịhụnanya na ebe ndị di ya taa na-eme asọ ọnkụl arụrụ ala, na di ya enweghị ọnkụl ndị arụrụ ala, n'ivu ndụ na ọ dị only child, na ha na-enye sọpọt niile o nidiri. Ọta ka di ya echi lọta bido projekti ụlọ, bido rụnwa. Nne di ya gwawa nwa ya nwoke ewu di ya si na enweghị ihe ya chọrọ ka o mere, na o mere na ọṅụ ya ga-ezu oke. By then nwa ahụ nọ na ya mụkwara nwa nwoke nọ na ọ galitele isi, o rutele 5 years ije nụnụ di ya lụrụ ya tọwara ha ime ọzọ. Nne di ya gwawa di ya si ya biko na mgbe a lụrụ nwa na alụrụ ya ka mmiri ọkụ, na ya chọrọ ka ọ ga lụgharịara ya nwa na lụgba ya ihu. Ya elere ma nne di ya na-ele nne di ya si mmọsị gịnị ya si yes, na ya chọrọ ka a ga lụgba nwa na ihu, na mgbe alụrụ ya ka ekere mmiri ọkụ, na ya biko ka a ga nara dis ga lụgharịa nwa na lụọ ya ote ya chọrọ ka nwa ya shi lụọ nwaanyị. Na nwaanyị mba nnọmza ọsọ ụta ka eshi bịa n'ụlọ ha, bịa na list mgbe di ya batara bute oke ụgbọ ụmụnne ya onye ọbụla apụta acha, because nwaanyị jụrụ esi kemgbe ya kwere lụcha di, nobody asked.
ụmụnne m ya kpọọ ha na ndị di esi na ha chọrọ ịbịa lụọ nwanne ha nwaanyị nkwado ya nwa ha niile awụrụ ndo ka ha bịa hụ ihe dị iche. Otu a ka esiri wepụta list ebe edere 1 di eme 2 ebe edere 2 di eme 3 ya ekitie nne dị oke akwa ọma moto godo eji butegodi ya first onye ọbụla ọnụ akpa aha kparara m rịm. Otu a ka esi lụgharịcha anya biziere di orororo gbara ya egwu a na-agbara ogo megbara onwe ya ihu ndị omi agba tiwe so nụkwa na okeleka agba na-alụgharị nwa ewo mgbe ọlụrụ nwa ewo bujuchana ọsụ di na di ya wụ talk of their community ha lụwakwa lụcha na ya ma ihe gaji ime ya gwa di si regista sim card na ha ga-aga na nọmba di regista kwa na sim card nọmba niile ha nara ya ụmụnne niile onye ọbụla na-acha nọmba ozugbo a na-emecha ihe pụọ ya na ewepụta ya nwa ji aka ewere dị sim card were he sim card dị etachi na fon i were da sim card gboto enweghị na-akpa enweta na ọya taa ka emegidoro nwaanyị mba nnọọ nza na ha nwetaghị update ya ha bịaga Facebook akaụntụ na ahụ ihe megide na emeke sure na ha na-enweta information na ọya ka di ya nụtara emejiela akwụkwọ ya esu nwe di ya peden ya mụọ na ka abụọ di ya emeji akwụkwọ bịa kpụrụ ha na ugbu a na m lesi ihe kpatara na ya eji wetara m okwu na ugbu a na nne di ya nụtara gbadawana na ya emeji akwụkwọ bịa kpụrụ ya na nne ya mama ya mụrụ ya bịa na village onye ahụ ziri uncle ya nọ this good uncle nwanne nna di ya nọ onye ahụ jie ya oji that na even though na ha mechuru nwa ya ihu tọọ ya ime ọkwa mechaa bịa lụkasa ya oyi mechaa bịa lụgharịa ha ya ka abụọ otu na-esi alụ nwaanyị na ọwụ ihe ga-emenụ ha ga-eji lụọ nwa ya arụ ka erere ya ere na ereghị ya ere na nwa ya mụrụ nwa n'ala bekee na ọwụ nne ke nwaanyị kwesịrị ịga ọgbụgwọ na ọwụhụ nne ke nwoke na onye marakwa ihe rụ mma ya mee n'ihi na ya ga-akpọku ke ya ga-akpọku Chukwu okike ya ga-akpọku elu ya ga-akpọku ala na enweghị onye ga-eri nwa na ọnwa ya eburu ya n'afọ 9 months na ala bekee nne di ya nọ na ọ ya kwesịrị na-ebele nwa ya ọgbụgwọ na ọ gaghị onye erikwela ihe ruru ya na nwa mba na m juderele mba ụwa ebe ya si mejọ na ọgwụkwa nna kemgbe ahụ jiri di ya mma ya eletaghị ha na ihe ya na-eme ha onye nye ha ego ya na-enye ya na-anara ha thank you na ha niile ya ejicha akaụntụ nọmba ha na ya na-eme this Christmas ihe ya na-eme each and every one of them send juru ha ego ka e sendịrị ya akpọ na onwetala ego esendịrị ya sị o ya nwa sendịrị ego a na thank you ụta ka esi sendịrị ma mma ha ojii ya na-erute ha aka mana ihe ya na-anaghị chọkwa anara ha wụ thank you na-enye ha opportunity isi thank you enweke na-akpọ ya nweta ya na abịara ha azụ na m juderele mba ụwa dịka ije mmanya bịara ebe ndị di ya that's na ọ ya kwesịrị ịbịa ọmụgwọ n'ala bekee na ọwụ horere ka erere na owu isi okwu ya na nwa ya kụrụ isi n'ihi nwa ya mechuru ya ihu na ọwụhụ the reason nne di ya ga-eji were oke ruru ya na ọ ya kwesịrị n'ala bekee le nwa ya ọmụgwọ na ọwụhụ nne di nwa ya nwaanyị. Ụmụnne m ya sị m juderele m ọnụ na-ele ebe ya shiri mejọ na-ele ebe ya shiri mejọ ya nụ ihe ọnkụl ya chịwa chiburucha onwe jụwa the people bịara dị oji na ọkwa ha mana ihe gbasara ije nwa na ya nọ n'it even though na nna ya anọzighị ya na ya nwa nọchiri anya nna ya na-enwe ha na koria ya na iche ha bịara n'ọnwa iji nwere na ha shi ebe akpọ mana ọ dị sem na ya ga-eji oji ha jiri mgbe ọnkụl ya kpọrọ di ya na-akụga ihe ya miri fonu kpọwa diọkpara nne kpọwa mma ya jụwa ha sị ha na ha biko na mmadụ a na-emekwa ihe ya sị na ihe na ka emega ihe na ka okwu okwukwu ya jụwa mma ya sị onye ọ chọdịrị ịbịa n'ụlọ ịbịa nọrọ le ya ọgbụgbọ ọwa onye anụ ntara okpogha akarị ogori mbekwu na-ele ihu ọ ga-eji na ya nwere na ya kpọ ya bịara ya ọmụgwọ na so na o nwere ihu ọ ga-eji abịa ọmụgwọ ya sị because ọ dịla mma wayeke ibe elere olere na enwere ka elere ọrụ aka enwere ka ha mụrụ ya kpọlata ihe ha tụtụrụ ya chụpụ ya so ha disown one na mma ya kwa chetara mgbe ọ sị ya disown one na December na ọwa nata hoji ya kwa ya sendịrị ya ego ya sendịrị ya 2 bags of rice buo ngwa granọt ya eburu 25 liters ọwa nata hoji ya si ya natara oji na ya gbaghara na ya eji ha ahụ na ọ bụrụ ọbịa kpere ga ala bekee n'ugboene mfecha ya ebe were ọgwụ n'ala bekee wege na ahụ na ya ga-enwe agbake na ọwụ ya etere ugbo etere so n'ọnwụ ya na ekwesịrị ile ya ọmụgwọ na ya gbaghara nwa mba na m juderele mbe ndị mmadụ na ọwụta na-eshi ju speed agbaghara na ọgụdụ na ya ga-agbaghara ihe na mme na ụmụnne mere na oruru ịtụpụ ọhara ha ọ na-egen ụmụnne m okwekwulekwucha isi ya nwaanyị ọma ya sị ịkụ isi ọ dị mbọdịrị it's just a normal thing mana o kwesịrị ekwesị ka alụcha edozie enụkwa enụ ego nọ yes
by the special grace of God ego nọ ịkpọrọla nne di gị nwaanyị ahụ dị mma igburi ọrụ mma igburi ya nna ma too ya ọrụ ha abụọ ahụbeghị m nwaanyị dịka ya Chineke nna ga-agọzi ya nne di gị ga-aka nka ọ ga-aka nka ọ ga-ahụ ụmụ ya and ọ masịrị m obi dị m ụtọ ụdị karapọ ọnụ n'ekiti gị abụọ ikperekwala nne di gị gaa ala bekee yes ọ dị possible hapụ ya ebe ahụ aka juru ụzọ juru echi afọ nka ya ọ na-emekwa ya mana ọ bụrụ mmanụ ọ na ịka na-atụ ime ọgọdụ na ịtụcha n'ime ego nọrọ send ya for her ọgọdụ 3 months nọ 90 days visiting visa ga-emere ya bịa visit ya biko ekwere ya ekwe akwa na ọtọ ọbụla o shedoro mmanụ ka ọ ya buru n'afọ ya 9 months ọ zere ndụ nne ma mgbe dị ọkpara bịara kwuo okwu ụmụnne na-akọwashiwa ụka nne mmadụ nne sometimes nwaanyị mụrụ ọtụtụ ma ọ gbadawa ụmụ ya ghọrọ ya ọnụ mgbe ụfọdụ bifo nwaanyị ahụ ekwu okwu ya elewe ihe ndị ka isi kwuru ụmụ ya ndị ka isi kwuru were ya bifo mara ya sọpọtụ ji bikọs gị na ụmụ ya ekwuole amamihe ma gị na-agbadatawa ya ewerezi anya zodo ụmụ ya n'ọnụ lee ihe ha ga-ekwu ihe ya m ga na-asọ ụmụnne gị ndị ka etoro ṅụ mana etere ugbo etere ose ihe ọbụla ọsọ ka ọ ya ọmụda ka ọwụ ka onye riri ka o bu ala mee peace hapụgagodo ka ụmụ nne gị dịgodo apat ebe iji akaụntụ nọmba ha isi na-enyekwanụ ha ịtara ha na gị ikpe ha ma enwetara ha asị ya bifo ha asịnata nke ịgbanye na fon no problem mana ịhụ na your mother and your father ote mmanụ si ya chọrọ ịbịa ya chọrọ ịbịa ego nọkwana Chineke agọziele ṅụ mejiere ya akwụkwọ godo 3 months ka ọ bịara leta ṅụ ya lụghachi biko emene ka ogbeji gị n'akwa nne m ọgụ mụọ nnọ n'obi nne m ọgụ na mụọ nnọ onye na-akara aka ya ewe akara aka nke nọ ewu the star mana ha ahụ ya ọgụ nwawo ugo the family ji mana ha ahụ ya ewele ka iwe kakakakaka nne di according to isi nne di so gị hapụwa na gị menwe ihe ị ga-emere nne gị mere nne gere nwaanyị ahụ okwu n'ihi na ọ wee peaceful woman biko emere ka mmanụ bịa kpọrọ nwa n'ọnụ ya nọrọ n'abalị ya gbapịa ma enwe nwe ya ka eti iwe n'ụgbọelu fetekwa n'ebe ụnụ na o kuruteta ume wuru ụlọ ọgwụ gị ikpere ga nye paracetamol ndị ọcha ọṅụ ya ga-ezu oke ụmụnne nwekwanụ ha ga-ahụkwa na onye na chi ya biko nne m emene ka ọ bịa gbafewa na mbọ hapụ ihe niile tara n'abalị ka ọ waa anwụnta ụmụnne m ndị ọkwa arịọcha ya ahịa ume si m nwa mba nọ nza ya sị m na mgbotowakwara ya okwu na ya ga-ema m ntị na ya ga-eme ihe ya na-achọghị emebe na obi ya na ụka shiri ike na mgbotowagodorola vidio ka ele ihe mba ụwa ga-ekwu ụmụnne m ekwuole m obi ke m enwekwa ihe ụnụ ga-agbotowara ya ụnụ agbotowara gị wụrụkwana onye nne nọ ngala na ihe ya wụrụkwana ihe nṅomi wụrụ ihe eji amụrụ akụ gị mụọchi ụmụ emere gị isi hụrụ kele n'anya onye ndịkere gị wụrụ hope ṅụ tụkwasị na ọ ndịkere ga-ebutere ṅụ ihe ike ọ ndịkere ga-ebutere ṅụ oke dị ọ ndịkere ga-eme ka ndịkere ji ụmụ ṅụ ịkwụ lọv ị maghị ka eturu ugo n'ime ya Chineke mere nwaanyị akpa nwa nwaanyị ya sọ ọ ga-amụ as many as ha niile ahụ onye na chi onye na-eke ya gị mụọ ha ọrụ nwa zute ha n'anya ka eme mistake correct ya wete ịhụnanya akwapụla ewepụtawala ọnụ gị so nwa na idison onye na o disgrace ele na omeneke nwa na-eso gị ha oshi ọgba ha ama ọ ntụji ọkwụkwọ tụjiri na onye ya na ya abụọ mere kwụjiri na ya ga-ebi ọ weta ochitere iwere iwe mgbe ụfọdụ ewere iwe kwuo ihe ọ ga-awụ nwa ahụ cheta ya na-ele ma ọkwa gị mụrụ ya kwuru ụtọ nọ na-ere biko ọ ngọ ha m n'ọnụ udo dịrị ọnụ